Igbo bụ Igbo ndewonu. What do you understand by the words witchcraft? Anytime they mention that words, some of our people are always afraid. Please, this is for the educational purpose only. Amosu. Where did ndị Igbo drive that words? Amosu. Mataburugwo, there's nothing like amosu. It's because of gịnị? Na ha na-afụ ndị osu, ndị gbakpu n'arụsị, ka ị ga-asị na ha nwa ga-abịa mee gịnị? Mee ihe ọjọọ ma ọ bụ ịgwa mmụọ okwu ka o busowe ha agha. So ndị Igbo wee nekọta anyị wee drive that word amosu, because of they don't know what they can use to evaluate the witchcraft. The worst mistake you can do in this life bụ ịchọ onye amosu okwu. Hear it from me. The worst mistake you can ever in your life to make is to fight a witchcraft. Ị bịa n'ihe gbasatara amosu, ọ dị iche n'iche. O nwere amosu so mmadụ wee pụta ụwa, a good witchcraft. Onye bụ amosu ga na-anụrụ gị ọgụ na mmụọ na mmadụ. That's why if you offend person out of anger na-emeri, ọ sụarụ gị ọfọ, kuchiere gị aka n'ala, amosu so ya wee bịa ụwa, abịa tọmentiba gị. Nke ịbụa, amosu so ọgwụ. Onye ka a na-agwa gị asị gị, ọ ka mma na ị gwọrọ ọgwụ sunata aka, maka na ọgwụ adịchọrọ mma. N'aka nke ịbụa, ọgwụ kacha enye nsogbu ọgwụ agwụcharụ bute edowe na ngwuru. Ikekwo ngịwa bụ onye gwara ọgwụ ahụ, ịkọwara ha ụmụ gị nwa nekwa ihe m mere anaghị ama. Onye bụ na ọgwụ necha anya, ọ bụ na ibicha ndụ nwa, ọ fụzighị onye ga na-echukwa ya, maọbụ onye ga na-emere ihe ahụ ị na-emere ya oge ị nọ ndụ, o senie usoro ndị nọ na ngwuru ha ha. Nke ịtọ, amosu mmiri. Mmiri ọbụla nọ n'ụwa a maọbụ dị n'ụwa a nwere arụsị ya. Nke ịnọ bụ amosu enu ana. Nke bụ nke jọrọ ure na njọ ma si wee nkakwu n'isi. Amosu enu ana bụ mmadụ ịnọ ji aka eme gịnị? Lie amosu. Ikekwe bụ na for protection or ka o wee zọrọ isi onwe ya. Ị ma na mmadụ na-eri ụmụ ya amosu, mana ụmụ ya ama mma. Onye bụ o were ihe onye ọzọ, ọ bịa na-eri ụmụ ya amosu. Nke ise bụ amosu eritere n'ihe oriri. Enwere ike ọ bụrụ na ije pati maọbụ na ijere be mmadụ, ị maghị na onye ha bụ amosu, o mee gịnị? O rie gị amosu. Nke isii, amosu erite na nlọ, in your dream. A na-abara mmadụ amosu site na nlọ. Onye bụ ịbịa na nlọ, a na-enyekwa mmadụ nsị iji wee kọwa okwu ọfụma. Ọ bụrụ na ịfụ onwe gị ebe ị na-aṅụ ọbara, ebe ị na-egbu mmadụ na nlọ,
ị na-ebefta mmadụ anụ ahụ ọbara na-agba mmiri na-agba ebe ị na-ata anụ na nlọ ma ọ bụ anụ esiri esi ma ọ bụ anụ dị ndụ nwanne m iteta ụla chọwa solution. Nke ọzọ bụ amoosu unu familiar witchcraft. Nke ikpete maazị bụ amoosu dị na mmụọ deity. Ị mara deity mmụọ nwere ike iji amoosu wee buso ha agha gbaa gị oshi ị na-afụ ya n'anya. Let me surprise you. Ị mana some of the pastors and prophets and ọtụtụ ndị dibịa liri amoosu ka ha wee eme gịnị na-afụ vision ka ihe ha na-eme nwee ike ị na-aga. I have to stop here. Please, the only thing you can do for me, try to share this video. I am still the Mazi UC. Don't hesitate to join me on my YouTube page. Thank you all.